every year. So that the speed of water will be slowed down. These are things community can do. And the thing I can say to you, Bona, I am here. There we go. It's a very expensive project. $1 So, can I make a case? Me, I'm on the internet. So, Politics. Politics. I have a significant stage here. All right. Omuibe. Nchoka inene 1 or 2 in the east. Charles Chukwuma Soludo, the governor of Anambra State, on Akwadobe for 2nd time, right? Temple Omugwe Afonge, all the way from Amsterdam, Holland, Netherlands. Andy Igbo Kenchabobo Akwezuwa, Andy Wafonge, Obi Bondes, Justin Brennan. Nedia Kekime Don Zubi Don Zubi Afonedo Eliru Patrick Chijoke Nokuya. Good evening, one them Kedukosiada Nyamalema Mpuli all the way from South Africa. Njanisisi Awa Standard Sound. Standard Sound. All right. Grand. Grand. Our name grand. So as it stands, put that na Pabona anya Lenugu. Kaina Lenugu State. After Kaiful all the things in Lenugu like infrastructure, construction of road or widening the road. Kudos to Peter Mba. Abiana Southeast, as it stands, I'm the progressives, I'm the push. About the Enugu State, Enugu City, the governor of Enugu State, they move. Few days back, and na Facebook, Africa said some people they criticize the governor. Now, they were calling him names, they were saying all sorts of things like Rivo Diego Diona, what, which is a healthy criticism. I love that. If they criticize, it shows the man. So when they came out with their criticism, ask them yes, not the okay. Because without criticism, somebody cannot push further, but one higher than a bonus. So now, from Ifemfo, on the time Sungalo got visit Enugu State, have from a tremendous change in the area of infrastructure and road construction. Upon the issue Sungalo from Enugu Kabansuka, the man would not got busy, and I couldn't know he was doing fine. And some other structures like that old hotel, that hotel. Abroad Naiko, Hotel Presidential. If you case put to even that exists. Apa Cubana, before I wrote Cubana. Yes. Well, in fact, many places demand or terminal everywhere. You go smart schools, so and so many other things on our line for. All go all on a convention center, conference center, something like that. All on Nkia the powerful. Nkendi Nigerian Bar Associations use who made their conference like 2-3 months back. I am for that. So Oshichi demand encouraging it to see them. Upon I move to Aba. The sitting governor, no Kili, other states, Kawana Kaiko. Even when they kill it, at the same time,
ebe niile ike develop wee were ọnụ ya wee kwuo wee sị by the time oge finish with Aba na Dubai gara amụ ọrụ amụ ebe Aba nọ ọ ife gọvanọ ndị Abia steeti kwuru Chioma Oti. First of all, bụ na road construction network etu o si alụ construction ifu thickness ụzọ ifu ụzọ agbasa ejere na m Aba were anya mfụ ya fụ ife ọ na-alụ n'ime a na-abịa dị ka ịkọ ya ka o ji wee wutesie m na ndị Anambra steeti na abụfafusi isi fegwe. The only time I nwere a short man n'oche somebody like Ọkwadike Igbo Ukwu ọnwụọ na may so rest in peace. Ọ chịrị ọchịchị na Anambra efiluru aka ya na Anambra bịa bụ na during the time of military era anya banye na civilian rule oge abịa nwee kwa Fourth Republic ogini I when somebody like a Dr. Nwabeze Chris Ngige OON ọnwa he did marvelously well in Anambra. Ndị a need it short, brief. Iyotego. Anya na anya na-efu ya ka ọ na-eme stay na anyị bụ ndị Anambra. Peter Obi jụrụ anyị ajụjụ 2003. Ọ sị, are we cursed or are we the cause? Kedu ebe na ya wee tinye anya chọba onye dị mkpụmkpụ ka ọ chịba anyị? Na ndị mkpụmkpụ dị egwu. Ọ nwere ife ndị mkpụmkpụ na-eme. Anyị bịa na m na-ewu ezu oke. Anyị na-eme uwe ezu oke. Ọ bụgodị na ọ bụrụ ya Anambra. Anyị ga-eborota nwu ya ọ bụ na onye Anambra lọkụ anyị ndị a na-agba kpụrụkpụrụ nwere ihe a na-eme o nwere ihe a na-eme okay now mmadụ dịka Charles Chukwuma Soludo prof tinyelu na ya solution dịka esi kpọọ ya ọ nọ na Anambra 4 years anyị na-enene ọrụ na Anambra first 4 years ya which na ọ bụ na ọ daa na election a ọ bụ na Soludo daa na election a ajụjụ nchọrọ ejo ndị Anambra a ga-apụta si yes na his first tenure or his first 4 years in office no ọfụma ọ ife nchọrọ ejo vidiyo na-ekiri oge a ka gosi unu na ya ebe if a governor go after call for say this menace ona ajufa so na alụrụ ya mana alụrụ dị drainage ọfụma asị wee na-akọwalụfa ya bụ Soludo and not solution na a ga-achọrịrị solution ife nchọ ka m wepụta bụ na few days ago mmiri zoro afọ n'Ogidi fụ ihe mere n'Ogidi ide ya ụnụ fuko si acha ọfọ mgbe bukọrọ ndị mmadụ the flood ọ gbagote ife nji wee lụọ onye aka abụ na ọ na-abụ otu a Soludo nọ na iju onye ọbụla sị gị na ọrụrụ ụzọ o wee bụ na cheapest politics ndị be anyị matalụ bụ na ọrụrụ ụzọ niile a na-alụ nwanne m gee ntị ife a nna-achikwu kịta ọ bụrụ na ntụ asị ka a rapụ ifu echi ọkwụrụ m oge Soludo rụrụ Niger Street from Head Bridge Jebeme Market ọkwụrụ mana 2 years ago ka a rụrụ ụzọ ahụ onwego onye n'ime ụnụ wepụta time ga-agba dị ụzọ na ị na-agba efugodu na-apachi ma gị afụ na ụzọ emebibego sigodu na Head Bridge bifo ilue Creek Road jee na ya anya ka efu ya na ụzọ emebibego ife a bụ ifefa na-eme onye bịa ọrụ onye anyhow before ọ ga-efinish second term dị ụzọ ahụ emebichakwa na onye ọzọ ga-abanyekwa onye ọbụla na-ebekwa na ya enwe ụzọ na mmiri na-eme anyị nke ahụ ebidokwa na ọ na-arụ ụzọ ọsọ ụzọ ka a ga-alụrụ anyị o nwere onye kụrụ egwu oge asị
mbọsị anyị bụrụ egwu jofe mmiri onye nke a pụta obonye anyị mmanya onye abụ apụta onye anyị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-aṅụ unu nwere gofu ka na onye nke apụtakwa ọlụa ụzọ onye nke apụtakwa ụzọ ọ bụzi iso ụzọ ka eji eme kampen. Kedu ebe bụ n'oge ọbụla onye nke pụtakwa arụrụ ụzọ kedu ihe what is happening? Enwezi ụzọ ọzọ ga-abala anyị uru. Enwere so many things anyị na-anya from government. We are not seeing them. Onye na-apụta oge ọbụla na-anụ ọgụ ịlaikịrọ Soludo ịlaikịrọ nke a ka ebe m na-alaikịrị afọ nwoke ọ na-alaikị nwoke ibie. Even I like him, if he put you out there, mweli ana judge the capacity of your heart. As a man is not measured by his size, his height, but by the size of his heart. Can if you were for the people, can you case here encourage? It's what Abuja done. Canada, you have run ticket. How many have a ticket from Abuja now? Hey. So now, Wobeloge, I for Soludo Gallo, I guess Ogidi Biva. So new Ogidi. When they won earlier 50 million 5-year support. Where the ladies so wine over nearly how they call 5 million. So Soludo was very happy. So now I got to go so when go over to send them that is because that the money was good. Now, eventually can go Italian at that particular Georgia. That is pure, if I have need na present day politics, modern day politics, where put out your fans, your followers, bundiga, ewetego, support all your campaign, everything. Obro mmadụ iwere ego ya je na-asị mmadụ ụnụ ya chekwara m ka anyị chekwaa na ya na-abara gị ebe ka anyị ga-atinye aka no. Ego ticket I go buy ticket na ngaga Abuja nwere ya didi. So the politics a na abro nke ikunye je na enye ndị mama 1000 ka abịa kwuru bịa tụere gị akwụkwọ mba. Ndị mama ahụ ndị papa nọ na villages as before now ha kwesịghị efu aka gị. Ha kwesịrị efu aka gị. Ekwosi na election na bịa n'ọsụkwasị na ọ na-ejekwa ọzọ ekwu n'ọnya nwa ka anyị ga-atụnyelụ. Ọ ndị mmadụ kwesịrị iweta ego na sponsor not you. Etu ya si wee before obodo na-eji aka arọpụta si n'ọnya ka anyị chọrọ wụrụ aka akwadie. Oge nwa bekee bịara n'ala Igbo ka esi agụ akwụkwọ bụ village na-wepụta mkpụrụ mmadụ ebuo ịtọ send ya to school ha ya na-akwụrị ụgwọ akwụkwọ kwara ya uniform na-egori ya exercise book, textbook, pen, sandal, ihe ọbụla o nidiri. Ọ ndị village na-esendiri ya ego until ọ gụsị apụta. Ọ pụtazie ọ bụrụ ticha. Ọ bụrụkwara na ticha obodo ga-egola leta ọbụla a na-ede nya ga-edelụfa. Ọ ya bụzi mgbede ọpụta na-akụziziri ndị mmadụ ndị obodo ha na-amụtazi n'aka ha nye ese ndị gị ya. Ọ dị ka onye jiri obodo oyibo kịta aja gosi akwụkwọ bata ayafụ ihe ọ gụta. So obodo ga-akwado anyị nwa gasị na anyị chọrọ ọnya na anyị ga-akwadie ọ bụla ego anyị etinye ọ bụla iji ụkwụ anyị etinye. Peter Obi for example, obedient movement
Peter Obi onwe onye osi anyị ego mana onye ọbụla ji aka ya na-eweta ife a na-eche bụ ka anụ nọ na-abịa na steeti a bụsị ọ ga-abịa na steeti onye ọbụla ije na filling station gbaa fuel tinye na moto nke ọ bịara Asaba bụ ụnụ fụ na-apụta I came out agbanyelụ m the movement everything n'ọkụ eji mgbajuo tank m fuel anyị nọrọ n'ụzọ onye ọbụla adị very happy etu a ka ọ kwesịrị ịdị so otu a gị nwa bụ Soludo na-akwadobe second term enwere vidio mgbe e siri gị bụ Soludo na otu a nọ na mpụta si eri n'aka azụ ma efene onye akwụrụ ma akụghị hands down ọ bụrụ ile ọ bụrụ ile ọ bụrụ na asịsị kwuru si forget ya mụ nwere bara police ma any party na time adịrọ onye a stand ya win ya win nkwụrụ ma ekwuru ịbụ na village go win you a na-ekwu okwu gị nwa bụ etija ịbụ etija ibe anyị na-akwụkwanụ ya bụ ka isi tie ọ one onye gịnị a na-azọgodo na Anambra na-azọ election o doro onye ọbụla ya dị ga-ewin ya because of power of incumbency. So it's like they were challenge going to the polls now. You were a challenge. This man for Okachukwu cannot win you from my own side, from my own assessment. And from Okachukwu as well get win okay. O may win not because they roll, not because of even come on. Nobody can say that the devil we know. No can makalia the angel we don't know. Oh got that kind of man especially in capital yesterday fiakwa or they can do sin duty any or they can have a pussy and only also go over again or they can be another one on the eye. Election. Ihe niile akwụrụ osogo bụ ndị ọkọtọkọ n'ọnụ ndị chọrọ ka ha rie onwe ihe ndị a dị ready to contribute nothing a na-etiri sọ mkpu gị na-eweta ha na-eri onwe nke nwere idea onwe nke dịkwanụ ready ka ebi uduo no nke ndị anụnwa nyesịrị ọrụ n'ọpa iwe ka ma ebe dị iche iche ihe ọrụ a ha na-arụ onwe nke na-arụ ya with passion African policeman no from running bra one way dey that iwo park ya say akwe ma dey that iwo o si ya na-enye warning na emekwa ya next time ya ga-eme arrest e gaba agbokwa the police imudekwara the same person wodo agbokwa ya na aklamp moti na ri akwụkwọ ya ire niile police station wo eje na 250,000 onye police nke izi na alụ ọrụ ya with passion. Yotago is trying to instill in you discipline. Afọ Anambra State, afọ effect ọchịchị onye on Anambrarians. I didn't see nothing. Ịbata na Anambra nene, ba n'ime ahịa gị ọnụ ndị okwu ndị mmadụ nene ka ihe niile si aga. Onwe ihe gosi na anyị nwere professor as a governor. Ndị niile na-esi eso onwe ihe mmụta n'aka fa. Wọnụ ndị na-ebu ndị a na-akpọ ndị ọcha brigade na ihe ha mere na Bright Street na Bell Market last time agbagbu mmadụ one na the process gwa m a good reason why mmadụ dị ndụ ga-ejibulu egbe bata ime afịa enwe discipline n'ọrụ a kedu orientation enyelụ ndị a gosi na ọchịchị a n'oge onye a na-achị nna na-enwere discipline na ndị mmadụ na-ebihave goru ka ndị mmadụ gị bulu egbe bata n'ime ahịa wee dobe egbe gbagbuo ndị mmadụ onye nwụrụ anwụ anwụgo ka ife ịchọ ka ị gwụọ compensation ka ọ gịnị o nwere ndị nke a na-akpọ ndị agodo ndị a kedu ka ha si arụ ọrụ ha ka esi arụ ọrụ ya o gosighị na enwere bad leadership ife enwere bụ bad leadership because ọ bụrụ na enwere good leadership all the agencies of the government ga na-arụ ọrụ ha ọfụma. Oge ike
ike Nwachukwu ida Nwachukwu onwosu ya Nwachukwu na-achị Oyo State. Those days in the 90s mgbe amị na-achị ọ na-eyi nika ihe amanata na gọvanọ ihe ọ na-achụ ụmụ akwụkwọ ọnwa ahụ wee fụghị n'ilo ka ọ kụcha 8 o'clock eburu nwa akwụkwọ afa gị bụ sorry that day. Efu na gọvanọ nwee time ya bụ for state ya iwe ha ebe ị na-eje you are here for the state 365 days enwere na-arụ as a gọvanọ ikwesị inye ndị obodo gị 300 days. Ihe bụrụ ọrụ na steeti a bụ 4 years. The same way I want to kill ball to criticize some coaches. Ike Nwachukwu ya. A coach mara business ya na this pitch tab 90 minutes. Ị na-anya ka ifu a coach na touchline. Ị na-anya ka ifu a coach ka ọ na-dish out. Na hey, ball mo nya ọkpọ ọsị efugo this player. Ihe nchọbụ bomba to bomba mark idolumia. Eri ife ngwu oya go. Ọkwụrụ ọtọ na ịma na onye ahụ ihe ọ na-eme. You can be amoring onye na-ebe rọgata nna ịma na onye adị confused. Business 90 minutes ka ịma na akwụ ọtọ ebe a. Ngị nwa bụ gọvanọ nye dị steeti attention nye Kenya attention. Ịnọkata si fụmụ na classroom ka iso gụọ akwụkwọ ata fụ ka esi abịa ịbata na one secondary school na emergency iyotego efu mgbe principal ji abịa akwụkwọ efuka na oge teachers ji abịa akwụkwọ efu ụmụ akwụkwọ ji abịa ije kwụsị abịa dormitory hostels efu ka ọ dị mara nke need attention. Ibata na communities anyị efusi aka community anyị dị. I went to Amakohia few days ago. Afọ m church dị na Amakohia powerful. N'ezi anyị na school enweghị. Oge m post the video mmemme njel unu ga-afụ ya mgbe m kwuru ya. I don't keep my message. I put it to the community. N'unu kwesịrị invest more money in school than in the church. If I was to be the governor, I'm a baby kwesịrị ịnọ na time m ga-ana ya. Nne na-anya afọ ebe m metinye ife na-adịrị ya. N'ife m bịara ka m cause a change. Onye nọ n'Ọnịcha ga-ama ebe a na-akpọ Linka Road. Inosi Onila retreat, that place between Mkpọ and Onitsha na Ọmọba. Amaalụ that year. Etu esi dozi si ebe a amasị ya mma jee today ka efu ka ọ dị. Ọpụ iwe ka ebe anwa Peter Obi gbachara fence dozi sie. Kedu ka ọ dị na? Ego one ka ọ ga-eli gọọmenti ime that place ka ọ maa mma. Ife anwa edozie nya no people nwo gọọmenti ya. Tinyesi oche ebe a ka ọ ga-abụ ịgalụ akụ onye osisi ọ bụrụ na anwụ na-acha gị iwe nwayọ zuke n'ike. Ọ bụrụ na ego moto gị furu efu ifu ebe ị dọrọ wee na-akpọ nna si dositiri ego ka ị wee kwụ ụgwọ moto. Ọ bụ na snacks igro rie etiri gị bọọlụ ị na-ekiri ebe a powered by solar oil ha na-enwero gọọmenti. Ịba na communities ebe gọvanọ anyị bụ Soludo nwere mind jee n'Ọka jee lụọ paaki ahụ ọlụ ọ ka ịghọta dị ihe niile a na-ekwusi na paaki na-adị everywhere. Every community na-enwe paaki. Jụọ ndị jiri obodo oyibo jụọ onye asị ebe ahụ obi onwere paaki dị na area ka ọ nwa paaki dị na iwu ka ọ bụ etu ị nara anya fụ kịta na BP bụzi ya na-egbu ndị mmadụ odebe a ka enidi debesi anya n'ogbe ka ọ ya bụ ụmụ nwoke jesi abata mgbe ụfọdụ efu ha ka hapụzie ijeje dọba afọ na aba na-aṅụ mmanya ifilo na mmanya ka ihe ji ya dịra ahụ ya soro mmanya ahụ dọbara afọ na-aṅụ ịṅụchaa ya ọdọrọ n'afọ ikunyekwu ije dị na onwe ha ebe ị na-agbachapụ ya
ọdoju ogu n'afọ shuga anọrọ bịa ma ọ bụrụ na enwere ụdị ebe a n'ogbe ọ bụrụ temtemeje ọ bụrụ press up ị na-eme iwere ibe ikwuchie ntị ị na-emechala ebe ị na-eme onye ya ngwa nkịta eji ekreti job ka m gwa etu esi eji ekreti job. Enwere ndị bụ gym instructors, they can take up a job onye ruo were some portion nwee some people ọ ga na-analọsi abụrụ n'otu 2000 every week nye 2000 mgbede anyasị elepụta ihe ọkụ ya dị ibi anaghị enye gị nso na ka esi eme ya ọ bụrụ na otu ị na-eme ya ọ nata mmadụ 100 to 2000 ọ dị na apịa o were ya na-anọrọ ọfụma o nwere ike ọ bụrụ na ọ na-akwụ tax to gọọmenti nekwa ihe ọ na-akwụnye if you na-ekreti na onye ọrụ by creating enabling environment. Kedu ihe mee na gọvanọ anyị ama alụwu na anyị parks ego ole ka eji alụ parks mana ego ị na-anata na our community ga-arụ ya times 10. Gwa m any place ịpụta wee fụ shopping mall gọọmenti lụ even common market open one so a na-alụ maazị nke na-enye tisie pole many communities ka ije fụ nke alụ ọfụ asị na gọọmenti lụrụ ya. Ọbanya gafere ba steji a na-alụsizi ụdị afịa alụ n'ite dua fence etisie nya polu kụọ gbamgbam n'elu ya ọsọ ụdị afịa ka anyị ga na-azụ. Ije na Dubai jegokwa fish market gbada na Rakasaima mgbe nje ebe a kwa egosibu unu fish market ịgba afọ na ijiji dị ya etinye enwere iwu ife ọbụla si na mmiri a gbagote today elegide ha anya ruo mgbede anya si chi ejie na nke fọrọ afọ awụfusie anya mmadụ anya eri ya ma nchịkọ ma ịsam ụmụ ebe a niile awekwu ya na mmiri ọ bụrụ na ọ dị ndụ awụchiga ya ọ bụrụ na ọ dịrọ ndụ ụtụtụ ebubutekwa ọzọ ka ebe ji ime na Ekwulọbịa bụ just a town ofukpụrụ town out of makwa many local government Anambra nwere 21 local governments ka mmadụ ya si njebe Ekwulọbịa jee chọọ onye na Ekwulọbịa ebe arụ ebe a ka akpọ briji ọ ka ọ bụrụ na gọvanọ anyị n'ofe esi Ekwulọbịa. What is Ekwulọbịa? Gịnị ka anụ na Ekwulọbịa mmadụ ga-eji wee were Ekwulọbịa na amalụmatụ? Gịnị dị na Ekwulọbịa? What is there? O nwere ihe mfụ Ọnịcha anyị na-ebuzi city. Gịnị mere Ọnịcha? Kedu ihe dị ya ka ihe gọọmenti ka anyị jee n'Ọka ị na-agba m Ekwulọbịa. Let's go to Ọka, the seat of power. Kedu ihe ifuru n'Ọka? Ọ ga-eme ihe bụ na ewere steeti nye gị n'aka federal na-akwụkwa gị ụgwọ the same time a na-ekwu okwu security vote again your state so na oil state o nwegodo ego a na-ebuba as oil state 13% derivation na-abịa to you as oil state. Then from federal allocation na-abịa to you security vote na-abịa to you IGR internal generated revenue na-abịa to the state coffers. Iwe na-agba m na ihe ahụ from nawa for you ọ bụrụ na ọmụnwa bụta bịa mee election mma ntụnyelu Soludo because n'ihe ọrụ aba m anya onwe ihe m fụrụ ọrụ ụzọ n'one ka ịrụ apụtasị na arụrụ abịarị kilomita road arụ nke ọzọ road ka abịa gosi ya ihe ndị ọzọ let us see. Ọ ga kedu flyover ifo ọ ihe dị na Ekwulọbịa ka ịkpọ flyover we can manage but I need more. We need more. I'm telling you. Federal road enwere ike isi na nke a federal mana ndị bi ya bụ ndị steeti ya kedu attention a na-enye the roads. Ọ bụrụ na isi ihe ala na-abịa ọzọ obodo na-abịa Ọnịcha ịpụta na company Seahorse ebe Seahorse after ha makọ efu na ụzọ etiwago into 2 na-achọzi ịbata side ya enwe nke afọ ndị China 2 days ago. Was it on the 10th? Yes, on the 10th, which was I think 2 days ago or 3. Ka ndị China bịa kwụrụzi ebe a kịta unu ga-ama oge o mere na Rojeni
nke Rojeni nọgide ebe a nọọ ya for a very long time, no attention. Etu a ka ọ dịgasị. Ị na-agakwa some places ị na-afụgasị ọ dị ka ya asị. Now make we dey tell ourselves the truth. The government of Anambra State, the governance of Anambra State is very slow and dull, or very attractive. Or more anything you get phone Anambra case. Wow. Ibukwa Rochas Okorocha. Oge Rochas eji ihe ọgwụgwụ Maria. Ọ na-eghe anya ọ bụ na edi mma na anya ọgwụ ọgụ ozugbo. Ndra reward go na ndụ. Wow, nna m akpọọla gị. Nna m akpọkwala gị. Iruo na Owerri mgbe ahụ beautify ya Owerri. O nwere ọkụ otinyechalụ na ụmụ rọd ahụ oti Owerri agba mma. Efugasie Fijis akachi na ndị otie. Ewa na my governor never. I want to do my people, my Rochas aha call. You get to go. Time for his people. I love the man who rap about Rochas. I love him and I miss him. Can never go. My governor. I was my people, my people. I'm not going to comment. Okay. Oye. Kebe oye. Ama bebe oye. So my people, they do here, my governor. He was doing fine. Get out of that. You hear Kiababu go to see Abraham. What can face here about golf? Uburu you went on, man. Black man, dark mind, Jeba, they would. Oyankaba, Keriabo, Nanambra State, one will kill knock even the cabo. We say, look, sit like I go. Go to an knockita. I will see a bar. One of my guys, Mako. I see about Bunye Jenugu, Jakwa weekend. If we're in a Toscana, if we're in some places, I did on Saturday, I was on the Lugun and Michael or Barat Square. Oh, you're going to be a Chikuben. It's one video, I'll get the best of boy or get a broom quarter. And when these sports are there, in there, for how beautiful the town of it. I encourage you, not so. I dey see about Nabu Uyo. I see Uyo be a beautiful city. I want on the tunnel. I want on the Momo Hasi over there, Bonata. Nijire Gabron and yours, Ejiro. I want on the friends if I see abroad, Cholonata here. Any a nice place, Paga relax. Hotel no neka government time. Nanambra kaide kuna. Get powerful hotel, government, Abono government runga subsidize ya na nke government na dị cheaper. Asi na ịbatagodo Ọkagodu na hotel Isegodu na ọhịa gọvanọ ọkụrụ n'ihe enwetegodu room ebe a na suite ha bụ 50,000 n'ihe enwete double room 40 n'ihe enwete single room 30. Ahịa na-azụ gọọmenti a na-agbara ego ịrụnugo dị ahụ ka ọ dịrọ Ikenga nwa gbagba nwere ọkụsụ ma ọ na eleba ya I live here. Here I need to be here and do aka. Okay, governor Enugu State, they boosted long buses. No bus I believe. Or we janya go welfare. Or put on the operational money if you go do there. If you know that Quado, ana lo tamina, na kuri kwebe di chiche. Get when we wanted that modern day city actually. Since Ebupuru Enugu from Anambra, can he have on the Anambra Memuru? Can I replace Enugu? Can I work one that we are capable? Go senior. If any keke, a coca was in after the Giakita, Ronya, powerful war. The Bruce, the Eke, Buji boss.
ọ ihe ọ kwesịrị ịbụ ọbụgo city bụ na ọbụgo city ma ọ bụrụ na anyị chọrọ ikreti city ọ ka bụrụ na awa capital ịnabata capital ma na ya capital banyere capital nke anyị na-eje di ya ife ị ga-echikwa ị na-erutegodu ka ibe a na-akpọ ebe a na-agbachi nwa n'iru n'ọka ka afọ ogbe a takwa ka ọ gịnị ka ebe a na-akpọsị ụmụ ebe flyover ama ọbịa ị na-erute ama ọbịa ọ ga-akpọta ọsọ gị ji eburu nke si na factory pụta kịta na shọk gụ suspension niile dị oke moto gị ya na-agba egwu ya ka ya na-eme mana gọvanọ na-agba everyday jee nke ịfịa etu a ka moto esi tụgharịgide o nwere briji bụ na if you don't take time moto gị si ebe a fly ya maka na efe ka kwata junction oke mana amakwanụmana n'elu Igbo eze ụmụ Igbo etu a ka dị ilo esi wee na-atụgharị na-atụgụ iwee gbagide ya wee even that school Unizik na palm site negodu wall ya negodu fence negodu ka wall dị ka ọtem site amam ka ọ bụ nekene dị wall anya niile ejezi Enugu n'ịchọrọ ijebe ugwu ọba negodu fence ya ka ọ dị penti ọba ego one a na-ele penti ego one which gọọmenti anyị take woke care of ma gwa the school management na ịchọrọ ndị a na ịchọkwa iji anya gị wee fụ this wall ka ọ dị ona nke dị n'ebe jisi mee ha welu doza kpochasịa ebe a na ịchọ ka ebe a dị clean afọ aka prọfesọ onye nwa value of education mmadụ mfe m na-eni the clean environment na-eke ebe a dị isi Enugu na-aba Anambra steeti ihe isi ị ga-afụ bụ ISO ịma na onwe ife bụ na a na-ekwu ọ dịka ya sị na ọnya na-eme ka ọ sike na Enugu na-abata Anambra na ozi adịrọgodo mma ọzọ bụ na ihe ya na-afụ wee ihe afọ ebe atọrọ ụtọ ebe niile ma mgbe Peter Obi bụ gọvanọ ọ lụkwalụ federal road a ọ lụrụ ya with Ego steeti emesizesi balansi anya oge Anambra na Oyo steeti oge anwa Anambra steeti adịghị anata security vote that time mana ọ rụrụ ya gịnị meziri kịta ọbego ka ya enwero ya ka ya ejikwa ife a na-akpọ bad leadership a leader na-enwero vision being a professor a qualified gị na ị ga-ama ife kwesịrị ịma you are just a teacher in the area of urban development ọmarịa ife need ka wee nyelu ndụ aka onye nke amarịa in the area of youth development ọmarịa you don't need to bụrụ nwa akwụkwọ a student before develop ogu a youth is a youth enwere special programs a na-eme onye ọbụla amalụ nke ga-esi uti ọbanye ndị a ị na-supervise ya dị sure anyị nwee interaction with our own government anyị amalụ yes na this government is for the people ọ na-reach to the grassroots create a program a funding program where people can call in talk to you know from them na if I dey face ngige melia before at night mgbe ụfọdụ na ABS ọ na-anọ na studio akpọ ya na phone ọ jụọ unu kedu ebe ya agwụ ya ọ gwaghị na award goes on ọ bụrụ na the contractor rie n'ego achụbịa mbịaka ozugbo that is the only way ị ga-eji wee mee ya take this government to the people it belongs to them and you are here for them. That is why ndị mmadụ ji wee ka na-ata afọ nekene main market on ife na-ada eme unu na main market Ọnịcha ka nọkwa na the same state ọ nọ since time immemorial no changes main market ọ bụ ego ị ga-eji wee rụgharị main market na adịrọ odoga ya na ihe anụnwa aba akwụkwọ ọba ha aka a na-alụ otu a main market dị with ụdị ego dị ebe
I got a women market, a 5-story building. 5-story building, and each floor got this because when elevator got a book of mother now, but to ever the elevator scattered everywhere. A man they have ultra modern market. So that home has a one boy here, but how we can forever fix it nowhere. Or in a business, you can grow in your business. Oh, well, there were tofu shop. You have a shop, bullshit. It won't very help. I said, I have about 3 million every month when I visit 3. No, the other can run and pepper, you can run and pepper. If you can't tie a queer back or brangwire, can't you carry you now? You see, you know, man, to share how many care to India? Oneki get can't you. Or you came over brangwire. If you don't want why, you move expenses, they were a worker. Oh, my hair room call. Nabakaliki. Powerful. Or your one. At least some people just buy a lifter before. You buy Kenya. Manu Cholo will be a body agent, just have no group of Loki Chigo. A body agent, I say for the awful man. Na common shop right in Onitsha. You wanna shop right there, many people go, but then they visit. Almost in a job about video for TikTok. Now go to TikTok, we go to America, now go to dollar. All because of the environment. Any of such things, and those people that they are youths. How when we get at this early stage, now when they go to some. How will it get you empower themselves? How will it get you help to their parents? Only but after 15 years, they go in a whatever something. More at this country, book country for the progressives. We can't be waiting for federal government. There are so many things our state governors can put in place for us to empower the people not at the state. Encourage them mother. Na bottle water able to fuel. Na recycle. But when they gonna consider that, no bro Sunday aboki na be about that. We too can do it. Ije na so no ge na nwe na to ko nwe mbo eri bu pi ato ya na scale na gwo ge na ba. You were your brands, you were your grow. Ihe na pe abu sensitization. Nya ka eji na create seminars, workshops, exhibitions. Can they matter their left from right? Matter that there are so many ways you can make money. Even pure water production. Even if you don't have money, it will live on a cooperative. You don't need to go start taking loans. Onoga di muten, tukego, balane, low factory, but one media, equip everything. On have that, have the inspection, have a standard, no military, no production. It's a group of companies. By and by, you got now. Even in each of them will be female. Oh, when the Nigeria now, what they go now, the ocean now declare. A way hand. Before we had no day, nobody will try. We had just survived ever. You can run a canteen. When give away a girl, you mark your nego seriously. And we can nego no fair na toto. Give us no go feel na topoto. Can you hear a man run a restaurant? He got run where? Ibuli abubutie ndị na-apụ n'otu aga na-egoro nni ya eribe nni iwu ebe a na ọ ga-adị ka ọ bụ iwu bụ na ọ ga-adị ka 5-star before you run oil. There are so many ways you get you when I do the no get one I talk half a joke and by government. No. You need the government to create that enabling environment. Oba and the population na wrong. But we are still suffering
Yet it's not touching them. Nke ha bụ akpa arụrụ m ụzọ 30 kilomita arụrụ m nke a ọ ga-abụrụ ọsọ ụzọ ka ebe rụrụ anyị. Ọ bụ ọsọ ụzọ ka ebe rụrụ anyị. Okwu ọkụ a ekwu ebe gị kwudebere ya Enugu steeti bụ EEDC. Edo nwere nke Anambra anyị kwesịrị inwe ebe generate ọkụ nke anyị. Ọ bụrụ ihe emepụtara na your own time. Ka ife ihe ọfụ. Let's see something new. Itinye asị na mgbe echere nọ ihe a ka etinye anya na-afụ anya anyị chọrọ ihe anyị na-afụ anya asị na-etiri gịnị 1-2 gịnị skelu mmadụ na-abụ skelu efenwu ndị niile etinye eti kedu gosi anyị ndị grajiri na detail kedu ihe ha mego kedu ihe ha mepụtago na wow ka aba na-achọ a na-ekpokọ ụmụazị na-awụju ya o nwere ihe bụ echetalo that year that was 1997 98 99 ụnọma akwa a na-akpa abụba aka o nwere shet a na-akpa abụba aka ya na-ele shet ya ma 19 naira shet ya malụ mgbe wee were afa wee gbuo onye iyotago cheke onye ọbụla nwere ya ije bi n'ihe a na-akpọ ya na Benin bụ ohomba bụ a transport line the man nwe ya gori ya go akwa in bundles ka ya drivers ya akwa maka chet ya ụdị ihe a bụ ihe gọọmenti na-eme gọọmenti enwe site rụọ a powerful structure ga-abatanwu at least mmadụ 5,000 ma mmadụ 10,000 ọ bụrụ na ndị chọrọ ịmụ ọrụ ka esi akwa ebi regista na-esi ebe a collect ya data i regista ịbanye di ya ana mụgosiru ka esi eme ya machines niile eji akwa ndị ọcha ji akwa ya wee dị etu ọ na-adị gọọmenti ebute ya debe ebe a nwekwue mọ in case ọ bụrụ na ime na free na ị ga-erentiri nwe ya from gọọmenti na-eyuzie in your own company agwaghị ego ọ na ị ga na-akwụnyere ụfa until the money ezue ọ ihe na-enwere gọọmenti na-azụ every year 10,000 people every year 10,000 people every year 10,000 people ọga efu na agụụ ga-ana nke anyị bụ mmadụ gwara ya ọ mmadụ gwara ya ifugoro ọgọdọ ọgba ifuru ya is owned by a human being like me ọ bụrụ onye ọcha why na gọọmenti a ga-emenwu nke ha ga-eme emezi isi m na-eruru ụzọ eruru n'ogota afụ gota dị aja kọvarị akọva ị na-enekwu ihe nwa obere gota nwa ọnya ji wee fụ flood na because na gota etinye dị very small nna ọ fọkwala anyị Anambra dịkwa ka abụrụ anyị ọnụ I no go lie you be like say dem cause us because the way things are going I don't know yes election timelia ihe ọma ka a na-engomi but when you come back now to put it to onye nke na-achị whatever onye na-criticize o nwere even the bad in criticizing somebody anytime the governor mere ihe dị mma ngwa na o metere ya ya kpatara ji akpọ m kasị na onye nke a na ọ na-ekwu ọnụ ịgwa I am not like you abụrụkwa m ewe nshi atarọ m amosu ya ka ji wee mee vidiyo Nnamdi Kanu some people are not calling. I will tell you my stand with Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu nwere ihe ọ na-ekwu malụ mma and for that eje nya kudos ikwuo nke a sure o kwutere ya nwanne anaghị eme ya sure because na ikwutere ya mmemesi na m na-epuchi ya si na nke ikwu na ọdị mma ịpụtazi echi kwuo nke na-abara esi m usoro kwana asị ọ bụzie na njụ na amaghị egwuo na abụrụ na iru agwa today you are supporting him tomorrow you against against nke ọjọọ ikwu nke na-adịrị agbaghị na nke a adịrọ
Oh, no, and the way Abraham back cannot stop me. After Wagaji, the Wagaji made a video, turn around, general your apology. Why must I apologize? Forget it. Really, no, you have to every day. Shut up. Get it, Bezio. Get it, Bezio. Don't let people swear you. Cable fact. Cable. Okay, so, or you mock a cultist. Message about a cultist, mark condemn activities of cultism. Ada ko ja ka ko. Mo bu ku se wa sari osuno ya kan na. Na foot sack, it's not go one na ja white na aja. Aduma men koye. Ba yi le ku nke de mma, I support you. But so we deviate. Ba na nke ni. Okay, no ọrụ nke ọ dị ka ịgwa ihe ikwu na ikwuta ya na ọ dị ọmụma ịbịazi ebe ịgba m mgba na ọ na-ekwu ọrụ n'ala taa ọ kwụnyere ya echi ọ kwụnyere nwa ngeji akwụnyere ube ị na-eme nke na-adịrọ mma, and that thing will not make me to hate you. If any against your character, attitude in a dish out, your thinking it dilute to gear, you deviate to go from that thing. If I say no more than ijele, go get what I say. This thing is eating deep into your system. Let go on yourself. Your people, who will do that in a nyai bar. Obusinike in Abonabo. Who will live well? When you guy you how you express it, and I enjoy it, and I follow you. But since you are posing that in we are missing that in bro. So since you are nani kana na bawo, uche go bo kamoni ababa go war because I am nani kana na bawo. I cannot. Money want anything, but so Kromono Baricham, it didn't stop me from talking to him. He's not my enemy, and I don't believe in enmity. Yeah, enemies, everyday enemies. I don't believe in that shit. But we are the one I saw to one direct. I put you the focus one and there. We do have government died. The only way out, we go to government responsible. Or that you cannot beat them, try and beat them, or otherwise you join. If you can say about one areas I need you. Areas I need in case you win this election now again next. Come on, if you have expectations, never actually then everybody you take it into. Work on office. The next one of the Bobino Kwebama. Para people Kero, Iruani, Sepo, one of the Bobino Kweba, campaign, Arosa. Oyajaba, I Rosa, Osa baby. I am an Osa and Roma, Kamega, Chicolo, 800 kilometers. Rolla and 20, we have no solid. Osa Sion, Jebo. Over 2001, Coward Rosa, CCC, Rosa. From 2001 till now, it's about 24 years. I can't about you so. Oh, I put some places of Uno maybe. And they know, sir. All the heavy equipments now about steady. Trailer book cement, Nkebu fuel, Nkebu iron, Nkebu hobona, Hana was steady. So Nkaya will say Luonya solid. Obrona 20 motor age. Rolla I one, Abo one. Obiano flyover. Russia flyover, Carolina Tenioya, flyover and they collapse. Can you see? Politics and the Bible blind one. As if na actually need blind. Okay, we have traveled. And I forgive. When I came back from Dubai, na in Dubai, na train for Dubai, no boy na anya, no ya na anya onwe for that's how. Yes, no boy na anya. On anya onwe. That's it there. E ma bo enro na station. Olute ba ndị na-apụ apụpụ nke nwa abalị dọna na o nwuru abịa n'isi ọ ga-anọ. O move. Olu na the next one ọ gba break kwuru. Ndị na-apụ apụ ndị na-abanye. Ọ na-aga in Anambra State kita na ya ma ekote nwu ndị China ọ bụrụ business anyị na ha a partnership
ha site n'Ọnịcha ruo railway pụọ Ọka ha bute tren na-egi ya for 10 years assign ọnya ha na-egi ya 10 years efu na ndị mmadụ ga na-aba tren hapụ moto akwụsị accident a taa na echi ọ bụgodu at least gosi na ejighị ya life adị ndị mmadụ isi m ga-esi nwa Ọka buru ngwa ahịa bịa lee ya n'Ọnịcha nabakwa ọ ihe abụ ihe anyị na-ene anya na gọọmenti ga-etinye ị kwesịrị ịma ndị ị ga-adọbata Peter Obi jeje kote ndị nke bịa rụọ breweries ọ pụta today na-agwago na the highest earner in taxation na Anambra State bụkwa that brewery o jeje bute gbalị ijekwa n'Ogun steeti na-enwekwa another much bigger liquor company like that brewery ọ ife a ka anyị na-ene anya si dọbatala anyị ife China dọbala ego na-achọ ebe a ga-amịa invest second Niger bridge ọ bụrụ na ị na-anya ị ga-afụ na alụ toll gate ebe a ebe ndị na-ebidobeghị na toll o na-efe a ka anyị na-eme expect enwe ụzọ dị aṅa akpọ ndị abịa nụ ma flyover tiilu toll gate naraba moto ọbụla tirisi ebe a na-anya toll ọ gọọmenti na-eweta ụdị ya sign ọya o etu a ka esi adọbata investors their own bụ na ha ya arụ ya solid na-analụzi ego ha like that. Okay, in London na na-akpọ ya DLR train nke na-anya onwe ya. Yes. O nwere ibe a na-ekwu na na-create mmiri channel ọnya which is ya bụ city ọfụ. Ebuka Obi na-alụ a city, a pastor na-alụ a city n'ime ọhịa where there is no human being. O jebe a na-create a city. All the same thing na-agwa gọvanọ anyị n'ihe a ka anyị na-ede. Ọhịa ka nkụ na Anambra jee gwuwata ọhịa gosi anyị plan ndị ga-edevelop ya nọ make sure na ihe niile dị ya bute school bute hospital bute banks nke gọọmenti ga-etinyenwu rapụsịa ndị ọzọ efu ya develop ozugbo i decongest ya Ọnịcha i create a new city ịchọ tinye ya ka ọ dị n'afa gị ọ bụrụ solution city is fine ego ihe etinye ebe is nothing. Enwere investors ndị ga-abịa tinye ego ihe ịma bụ gosi ya na plan zoo ga-adị ebe a ka ọ ya bụ ndị mmadụ bịa na-agagharị efu na sportsmen celebrities anyị nwabụ ebe a ka anyị ga na-eri nri na-ezu ike eti isi agba hotel ebe bụrụ epụta ihe ndị mmadụ a na-abịa vacation dị a Anambra ebinye ozugbo onwe ihe oge eteki ihe niile a bụ vision mana ị nwere ya you don't have it. You don't get that. You don't get the vision. You also put a cananka. You don't hold. I swear. You know where you are. That's politics in the Bible can do agadi. And I cause on. I can't. And I think I am because oh, God, what I turn to youth level now. Can you look at the state gets way big? Ndi area go na state. Okay, that company. Peter Obi bute. Can they not go manya? Can they men at that na company a na-aga agadi nwoke n'ole ka eji wee mee advert life na life ebe agadi nwoke n'ole ka eji wee mee advert ya ka efu na ndị na-epuchu obodo bụ youth ọ bụrụ na ya nọ na Anambra State today bụ 20 crates agwa gị na 19.5 bụ youth mụrụ ya okenye nọ na-esi ọ na-akwụrụ ọtọ were bọtụ bi agba ya tinye ya n'ọnụ butuo si nwa ka efe na-eme ụdị adịrọ ụmụ agadi nwoke ka na-ama na-ejisi ndụ ha ndị ka BP na-achịgharị ndị bụ hainia na chigbu ha ndị bụ ndị nọ na giba na-akpọsị ụmụ ya youth dọbachala ego ihe niile efere alụsị na nna onwe ebe nje na Lekki enwe nwaba ebe wedin wee jee nwe ebe ndụ nna wee fue steeti ndị Igbo na-alụsị dị ya steeti abụkwa dị anyị na-enwesi na South East ebe a ọ ga-agbaghị steeti were azụ da fensị a gbara agbagodo how many kilometers fensị gbachie ya efu ihe a na-alụ ya ndị Igbo ndị na-alụba afa ha before ihe a ji arụ ya ebe a bụ ọ biznes ka ha na-eme investment ọnụ ọgbala ego ọ bụrụ na ị create ụdị city a na-agwa ịkpọta security company ga-anọ na the city bụ ndị nwe ihe a na-ekwu na security
Mife na abịa afụ gogu. Ebe ka esi abata kwa n'ebe a n'igbo criminal ebe ka esi abata. Security ya afụ ebe a sef. Oga from ebe isi abịa ka ya na-akpọ identify yourself this that. Ị na-akọwa onwe gị ọfụma. Ascan go moto ma onwe wepụ ndị a. Enwere ike n'elu ihe ịgbafe n'ụzọ a. Oscan go gburu moto metal ọbụla dị ebe ahụ gosi ya. Ị na-eru ekrogu n'elu ya ama ka esi krogu n'elu. So ị na-abata na the city nwa na-ede secured. Ihe a nọkọta nụ na-ezuru pantị mmadụ. Ihe a nọkọta sị na-ezuji ọyị nwaanyị mmadụ taa ya. Ihe a nọ na mmadụ nọkọta agbamị na ghọta na a city. A na-ekere David lụ nke ya kpakpọrọ Jerusalem na city of David. Ọ dịnụ ya o nwere ndị lụsị nke ha. Babịa ka mmadụ ya abịa na-agwa gị na ka esi eme obodo asala ọkụ. Suso mmadụ 30 alone ga-edevelop mu that ebe a na-agwa gị na Anambra change overnight. Ije Fuleki designs ha rụrụ a ga-alụ ya ba ya ebe a. Ndị mmadụ ebiri n'ime ebe ahụ ibikwe ka ihe anọ na-alụtakwa ego. Ihe ya na-alụ n'ime ebe a ka some ụmụ nwaanyị ga-abụ cleaners ndị ga na-clean those houses. Ụfọdụ ga-abụ personal cleaners to tenants bi ebe ahụ. Ka anyị nwere cleaning jobs because na a job ka ọ bụ. Ụfọdụ ga-abụ gardeners, ụfọdụ ga-abụ gate men, ụfọdụ ọlụ ga-adị. Mmadụ ga na-asụchasị field na-akọ ọtụ flawa dị ya. Ụfọdụ ga na-etend to pitch na ụmụ anụmanụ dị ebe a na-akwụ ụgwọ. Many ways ndị mmadụ ga-eji wee na-alacha ọhịa. Ọ dị. Banks adị ya, schools adị ya, primary, secondary, university, college of education, school of technology, vocational studies, very na-adị ya. UNN by force ga-emo campus there. Many people that like here here. Now what for you? Ọ dị n'ime ebe na the city ọkwa na-enwu godu. Ọrụ olu gị bata, ọka ga obi bata. How Tinubu develop Eko Atlantic City? Yes. Ihe ọma ka na-egomi. If you are bored, webata ya. Iji obodo oyibo ihe ọma webata ya. Abani bụ ibu award nke anyị nyere degree ka anyị nyere na degree dị na anyị nakọta enweta ihe dị na abụ rubbish. So for more honor as iji degree ka anyị na-eke abụ professor ka abụ ka mfụ ihe niile ahụ onweghị ya from. To whom much is given, much is expected. It deserve honor. Ịchọ ka anyị na-enye respect ka anyị na-eme nke a. Mana onweghị ihe ị na-ewepụta to the table. What are you bringing to the table? Chalụba anya na gosi na ihe si Asaba kịta na aba Ọnịcha ka efefe ga-afụ ndị bụcha okpiri ndị bụ oisi onwe ihe beautify ebe a ka esi na steeti a dịkwa promising ọ dị ya adọrọ. Ị ga-esi Ọnịcha gbagide ruo Ọka ebe Anambra jedebere nothing. Isi Ọnịcha jegide ruo ihe ala local government befe banye mgbidi nothing onwe ha anything nothing. Ụzọ adịrọ mma onweghị ebe a ka ya si na nnukwute uju ka e were ya na-ama atụ onweghị ebe afro park ị na-asị na ekwulọdụ nna aka anyị n'ụlọ ihe biko ya na-akwadokwa kịta abụ iwene si kwadobe elekshọn mbọsị ahụ kwa ha eme ya ka esi eme ya iwu inukwe anyị ga-anọ ebe akụ another 4 years. The 4 years ga-ajụkwa oyi ka nke a even that 4 years ị nwere ike werezie tax gbuo onye ọbụla maka ịma na nke abụọ bụ ka ị na-apụ ịkpọ ndị keke today they are all complaining ụdị tax a na-ama everybody is complaining. Minor industries they are complaining, major industries they are complaining, taxation everywhere etu a. So why should we be happy n'ihi na echighata for another tenor? Ọ bụrụ na mma sef aka m eji n'oge bido campaign nna a ga-atụnyere m maka chi mụnwa I will sit you mmemme Anambra bụrụ onye bụ Lagos maka na aka mere azụ mgbakọ ndị a na-akụrisi dia this thing ekurichakwa ya na ha ga-arụgharị ọzọ. You know why? They don't have option. Fe nwere option o were ebe idebere ha ha ya bịa invest. O bukọrọ electronics ya bata ebe a ọbịa ebe na Ọnịcha ije eme ikwu anya o nwere shop dị ebe a ebe ka ọ ga-agụ
gịnị ka ọ na-ete ka iji rụchapụ ndị ọgbọ afịa a na-ekwu okwu esis arụcha anya ndị ọgbọ ka nọkwa ebe ha nọ ụbọchị gọọmenti ga-abịakwa ege esi irukwe the place a na-erikwe ha ka esi eri ya maka agụgụ ha jee rụọ ahịa a gwara since 2012 2013 jee rụọ ahịa nke unu na ihe ha chọrọ 400 acres of land ka plots of land bụ ihe nidiri na since ya dị no fit do oge na gọọmenti nke alụbaghị ya na gịnị mere alụsịrị ya slow process ka e wee mee campaign mgbe na gọvanọ anyị pụtara sisi kpọ ya Nnamdi Kanu mgbe anụ ihe abụ okwu eji eme campaign ka o mechara campaign win ebe ka obodo were okwu Nnamdi Kanu ma ndị be anyị n'obodo ndị anyị na-eje akụrụ ya egwu ihe niile abụ ndị na-eso ya ihe niile abụ ndị na-eso ya ka wee lachata ọyị anọtị mmụọ ife onye ọbụla na-etiri Soludo mkpu today ihe onye a na-ediri ego enye nke ya ka ọ rie ọ bụrụ na m bụ such a person ọ ga m eji this my platform buru Soludo n'isi ma ya bụ na enyere m ego mana I'm not that kind of a person na I care for my people ama m ya even na Senegal ebe a ebe m bi na Senegal bụ Yoff Grand Yoff ana anakpukwe n'ụra na Senegal epụta 2 o'clock sef efe ụmụazị ka na-aga ụtụtụ onye ọbụla agaba akwụkwọ o nwere standard ha debe enwesịrị paakị roundabout ifu ka ọra ndị mmadụ ga-anọwu n'etiti ya na-eme ya ime anyasị ọkụ a na-anyụ anyụ ara anọkọta na Senegal si na-ewere ọkụ a very small place yo ndị power loda district ha ga-apawa nwa Anambra nke ka ọha 21 local government which that people bi n'ime ya are willing to pay. Their problem is that after payment na father afọ ọkụ fa if I'm mbụrụ gọvanọ esi na ọ EDC na-enye m ọkụ ndị nke m agwaghị na a na-akwụ ụgwọ ọkụ na ị na-eweta ọkụ ọ gaghị ya paakị si na my state na you must go. Ị ga-ana nje ya gbọta ndị China fabia tiri m ọkụ ebe a na-akwụfụ ụgwọ ọ partnership nke anyị ya ememe ya ọfụma. If you are not willing to do it then get away. Esi EDC onye bụ EDC nwa you are not doing well. Or federal government are going to up na my state. How is it possible? Mba ya enwere state house of assembly ebe a ka anyị ga-anọ pass ya kwuo etu anyị si chọ ka steeti anyị John, you do blog. People nke ga-aga na my channel. Ebe abụrụ ụmụ idiot na-anọ. I nwere profile picture, they make comment na my page. Chukwu kpọkwa nne gị ọkụ ebe a. Nne gị na-ekpo ike mụọ rubbish. Ama agbakwa ihe ọ mụrụ ka ekuiri ya ka ekute ebe ofu anụmanụ ka ihe ọkụrụ naba bịa ebe a na-ekwugheri ekwu Chukwu gbọkwa agha ọkụ dị ya anụmanụ. Yes now ịmụkwara gọọmenti ezugo sef ime onye ọbụla encourage tienu sola gọọmenti ewere aka ha bubata dat sola onye ọbụla bịa were igwe oge esi na-akwụ ụgwọ ntị kwụcha anya ka achieve odi ọkụ. Ọ bụrụ na sola dị na be nke ọsụrụ 3 million biri aka na akwụkwọ na oyiteki 3 years iji wee kwụcha every year na ya na-akwụ 1 million agbakọ 12 months divided by 1 million afọ na ya na-akwụnye every month kwụta ya ịkwụgide under 3 years ọ bụrụgo nke gị achieve go your own personal light esi ebe a na-solve the problem. Ekwue na mgbe onye a na-achị na mgbe a ka anyị nwere ọkụ thanks to this man ịgba na that thing ga-adị forever. There is joy in heaven over one man who planted joy in the heart of ndị nke ya. Ọ bụ onye na-ebe ndị dị anek taxation ma o nwee ebe isi baalụ ndị mmadụ uru onweghị ebe the masses si erite na-asị yes we are enjoying this government.
ị na-afụ Peter Mba Ochioma Oti Alex Oti ị na-afụ ya ma ọ na-aga kọmishọn ụzọ ndị mmadụ a na-agbapụta n'ekene ya ama mgbe Akọ na Obi na-achị Anambra steeti eso njefia anyị agbapụtasị ya ekene ya 1982 or 83 oge esi Okija Junction wee rụrụ ụzọ agabara Port Harcourt n'osi ihe ala gụa ime uri ebe ata mmiri uri si ụzọ ahụ gbago I know ama m oge a na-construct ụzọ ahụ ọ bụ na ebo side agwa m gọvanọ na-achị that time because mgbe gọvanọ ahụ ga I could remember anyị gbabụzikwa sikwa ka anyị jee welcome ya ụmụ nwaanyị apụta na voluntarily bịa gbaa egwu ndị ọbụla ebulu egwu ha bịa to appreciate sinapụ ndị ego na-ego bịa na-abụ ịpụta kịta ụfọdụ a na-egwu ya ndị enye sọbisie ha aka mushi politics a na-eple efu ya young man ọ pụta bụrụ kesi Soludo n'isi buru ya n'isi ibu ya n'isi na gịnị ka efuru na this state ọ maka na ịpụba akụ bifo ọpụpụghị akarịa Anambra na Enugu na Owerri ahụ ị na-aga onwe ihe efuru na Owerri gwa onwe eziokwu Douglas Road a ụmụ ụzọ dịgasị aga na Owerri efu how spacious ọ dị ka ọ na-eje Owerri ọ na-abụ ije ebe ahụ ọ na-atọ gị ụtọ Chukwu kpọkwa gị ọkụ ị na-ebu okwu Soludo n'isi gwa m ebe expandiri ụzọ gosi m ya ụzọ adị ka ụzọ ji Owerri ka ị were anya ofia na ọkapịta ka ịbata ị na-anya fia adịbizi na ọgba nke ya pụta na ayọrọ ga ebe a na-egwa kọntrol efukwa briji alụ na kọntrol na ụzọ ụwarị ofu nke ahụ bụ ụzọ dị mma ịgbara Hope Uzodimma adịrọ popular Hope Uzodimma adịrọ popular because onwe ihe ọ rụrụ afọ anya nke eziokwu ka nna gwa is not popular ihe a ga-eji cheta Hope Uzodimma mgbe ọchịcha pụọ ọ bụ mmadụ ọ na-egburu n'Imo steeti ọnwụ ihe egburu youth egburu n'Imo steeti a ga-echeta ya na during the time of Hope Uzodimma na-egbukwere youth well ị ga-anụ na during the time of Hope Uzodimma na-create jobs taa ọsị abụrụ na 21 years 20 years na-egbucha na elu ha na 20 years na-aga-enyerịrị gị ọrụ kama ya bụ na ya na-akwụghị every month bụ 4,000 ekwuo na 4,000 ka ọ na-agba ụmụ ọrụkwa ọlụdụ mọpụ anyị ji amọpụ na onwere haụsụ ị ga-aba mọpụ na adịrọ onwe ụlọ ị ga-aba na mọpụ na adịrọ nke ime na gọọmenti anyị enwe ebe a na-alụpụta ya ma ọ sọpọtụ boys bịanụ ị na-arụ ya ọ bụrụ ya ka ị na-arụ kama ọ bụgodo wikend Saturday Sunday bịa rụọ dị ọrụ ịrụcha ụlọ a ga-akwụ gị ụgwọ production a na-aga ego a kwụrụ gị these 2 days ị ga-eji nwukwu ya fidi onwe gị na skuul mọpụ ka anyị rapụ ikwu okwu azịza gị jee chọba igwu nkwụ ka ị wee meta azịza basket paka ogbe ihe niile gọọmenti ga-egbonwu nke ha ndị mmadụ ga na-alụ gị anyị mana ọwa lane ya ka m kwuru demand adịrọ popular mana ya ọ rụrụ ebe anyị fụ na ọ na-help ịpụtazie kọntrol a gosula adịrọ pụọna ihe adịghị gọọmenti na-eme mgbe China bidoro na-arise even by 2002 2003 2004 2005 2006 ihe na-eme na China mgbe ahụ ebe ọbụla go slow bịa na-adị before you know it China bịa na gba bridge go slow India ị na-enwezi biznes ị nwere na ebe a ịgba flyover ị nabụrụ onwe gị ebe ị na-eje ị bịa na Johannesburg ikirikata flyover o nwere flyover ị ya afụ ihe ọ ya adịghị ịtọ o nwere ndị na-agba n'okpuru nwee ndị na-agba na 1 nwee ndị na-agba na 2 nwee ndị na-agba na 3 the same flyover efu trafik a na-aga na-eflow
etu esiri ya ga ezuru ọrịa da abụkwa ya side out losasa everywhere Chinefo anyị ga na-enwe vision mmanụ that na the size of the road enwe kịta abụ ya ka a ga-use in the next 10 years esi m Asaba na-eje Lagos wee fụ ebe tanka na trailer ofu na Chimebi overtake egwu atụba m na nke a nwere ike kụtụ tanka na fuel awụsa ọkụ agbaba ebe a wepụta phone m na-erekọd ya because the road adịrọ wide enough to contain them. Ị na-ajụzi side afọ na afọ gị mere na ama arụsị ya ọ bụkwa na ya eme why not pass instruction to all these tanker and trailer the lorry drivers na emerof ala wee gba ụzọ na efifie ọkụ kwara na 8 in the night they are free to travel mana ifu gbadoro the day mụ na aga na ka e wee nwee ike curb some accidents and unnecessary hold-ups ihe afọ dị ha anaghị abụ ihe ndị pụrụ apụ fugolo anọ ibe a ka anyị kwesịrị ị na-epuchu fọ ịrapụ ife ị ga-epuchu fọ ị na-epuchu bụ ụmụazị ga-ebanye n'ime ọfịa na-ekwugheri ha ya nọ n'ime ọhịa nke nwa nọrọ n'obodo oyibo chukwu kpọkwa agha ọkụ ebe ahụ ya nọ ihe eje nọrọ n'obodo oyibo nọrọ na-eri ụwa ezigbo mmiri gụọ gị nwụọ na-anara ezigbo ikuku filtered one jee sinima karaoke stakniko ị na-ebi ndụ jee klọb ezigbo ikuku clean environment ife ihe mere ụmụnne gị bụ kama ihe enye aka ka epuchube gọọmenti na ọha ji ebe ime ọhịa ngwa ise n'ụchata ọrabụ mmadụ ga-echukwu gbakwa agha ọkụ dị ya bịa tii nne gị n'ime ọhịa nke onye na-akpọkara ha ike anụmanụ na-achọ onye nwanne nke ya eje nọrọ n'ime ọhịa na-ekwu okwu ihe bara uru etu anyị ga-esi hold ndị anyị mere elect accountable matter how they are faring how they are pushing our interest there in the chambers but after that one na the system mere nke a mechie ọnụ onwe system federal government debere kịta gọvanọ si ga-achọ develop city the system asị develop ya enwere ego dị ha ka mmanya Anambra nwụrụ na tere awọ mma mgbe nwa ọ gọọmenti nwe premier bịa kpaghị nwe ya gọọmenti ke nke anyị nwere today nwere ike ime ndị mmadụ employ job employment job creations ke nke anyị na-ecreate ke nke gọọmenti anyị na-ecreate ke job gọọmenti anyị na-ecreate for the masses ọ bụ gị jee skuul ka egụcha skuul ebe ka ị ga-practice ma anyị gụtara ego niile kwụ as school fees onye ka kwụrụ ya gọọmenti ka ebe gọọmenti na-enye chigaghị ya back o nwere ebe ifere ya arụ ọrụ na the society mana more people ka na-eje agụ akwụkwọ ịgụchakwa na-akwụ ya and you expect us not to talk so we are just wasting our time ịghachiri ụmụazị ịtọ ịnọ wee na university wigide ego ha nọ 4-5 years graduate ya pụta na-akwụ ya n'isi a na-akwụ ya echifu nke a ka ọ na-eme chawama a graduate nwanne echifu nke a nọ ebe ọ nọ na-asa ahụ mmanya na aba ka abụtọsị na ọ na-eme mekọp ịma na hukọp ka ọ na-eme gọọmenti enwe ihe eti ije na South Africa a na-ayọ ha ayọ go and work ọlụ ọnwa bụrụ sị I'm tired man come and go to work I'm tired man oh I'm tired you are saying I resign I'm no longer working ọ bụ onye buru moto krokro ịmara ihe niile credit onye a buru moto na-akwụ ụgwọ ike kwọpụcha akwụkwọ moto ahụ sị I'm tired gị nwa na-asị continue working until you pay off your credit say I'm tired ha na-eburu moto let them come and repossess n'ike agwụne ọrụ bụ ezigbo ọrụ a na-akwụ ezigbo ụgwọ ka m na-agwa gị na NYSC ọ bụ ihe a ji aghọrị onwe ha kedu uru ihe a bụla iji na NYSC gịnị ka a na-emechapụta na NYSC ekwesịrị scrap ya out n'elu prezidenti ji na-enye na ndị o relizicha were ọrụ niile
NDLEA rụrụ arụ kpụọ ya n'ala. Ndị niile a ndị Nigerian Drug Law Enforcement Agency je bịa ka dia warehouse kpụkọrọ arụ ya niile ọkwa release ya na ncha niile jide Nnamdi Kanu. If the reason why ndị ekwu okwu si release Nnamdi Kanu abụọ bụ nwere ike idenye ndị amnesty na-eme nka ya release onye nka release. So if you know the kind of government I run, I have a scam. But I'm much concerned about my own, the state in Siniapata. Because when I look around, I was raised to know Enugu Anambra. Enugu was the capital of Anambra before. Then Enugu Emesiabu, a state of its own. Anambra, how many years now? Anambra was created in 1991. This current Anambra, 1991 to 2001, 10 years. 2011, 20 years. 2021, 30 years. So Anambra is roughly 36 years or 35 years. 35 years old has nothing to show for. Nothing. Anambra go see me on. Anambra will something. Tell me, after 35 years, where are we? And they play dead politics. Politics, Governor Biona Kon, oh bro, look at my achievements. Since the history of Anambra State, who has been able to equal my achievements? Show me one. Or if you go see na brag, about Kokoro, Name or a party Okoko, Okoko Moris, Morihe Jim, I have a Mabatana Okoko, I have a Mabatana, Oko, I see on the Okam. Can you all go one town? Since you are cook Anambra State, can we have an achieve in Anambra? Both fly over, you fly over. Both cafe. One also are since you maintain the standard, they wrote that. 1 year government is in place now, about fair. But all of the standard hospital same way. Can't go to the blood. I'm hospital. And I'm on my gym, I feel full oxygen. Then we may get. Mwadia, mwa premature, mwa because they were oxygen there. Incubator cha. Peter Obi today now put on us. Look at my achievements. I took the school away from government, handed it over to the missionaries, and look. I bought 500 buses and share it to all the schools. Now we reach agreement with Microsoft, computer design, and share everywhere. We have for your achievements. I left 12 billion. I left $50 million in bank, Access Bank, Diamond Bank, Fidelity Bank. On about the new home achieve. Look at them. Go baby na cause on one. Ikonya. How they go wale for nacho. Hey, my brother, the Kenya state is challenge. State is land as kiwefa. State is ndini kwalafa. Gini mesi, gini ka have better na the state. Akwa state ya bronco ya. Nandi as kiwa he kwalafa. Keri hall of Anambra State. Go see my company adi mbwa. Newspaper aba na Ghana code pilot. Gwa bi the Anambra. Omo cheap politics e mo listen on. Omo fe na. Ngi nwa bụ professor gwa ihe mere. Na Peter Obi bụ trader ibe. I free home as a trader, as a professor gịnị ka ime. A Peter Obi gwa ya. Ka people ọrụ n'ọgwụ kwuru ya. What's my brother? Ya nwa rụọ na nke ọrụ as a trader. Ngi nwa bụzi professor. Gaa n'iru rụọ nke ya ka anyị na-ene anya everyday apụtara ụzọ arụrụ ụzọ. Good. Onwebekwa football club mfuru Anambra float. Mbosi afro bụ chioma oti. Ka o jiri watch Enyimba. Afuna Peter Mba. Ka o jiri watch Rangers. Ha na-make something. Kedu nke anyị? Kedu afa nke anyị?
Where is our own? Contingent on the kind of send abroad weekly, monthly. Yes, sportsmen on the kind of group. On the kind of group. EFC Africa on the Sinabaya Pota. Na abubano onye na-enwere capacity. I don't see our state going anywhere. Thank you much. To all the people that are listening to me as Nyamalo, and they never to criticize me. I hope that your criticism I can meet here well. Because when I go behind the show, I know I don't show. The problem Janam Brigosim Yago, if he have some wow. I know if I can show. When the governor told us he's going to transform our state into modern day Dubai, Taiwan, we believed him. You see why it's not good to believe people. Believe in Ajoka. Oh, believe. The man, so now that I believe again, I have for anything. Are we still going to continue believing? It's time to know. And the truth is that we know no one has capacity to transform the state into a own Ethiopia. It's not by talking, not by church or chore. I have a female. One. Ya bụ ọrụ anya ọwa atụ egwu ndị a na-eti ọrụ atụ egwu gịnị ka arụ ya etere klota gaa n'ihu be iji eti ọrụ atụ egwu n'inwe moto ọ bụ na inwe moto gbaa n'ụzọ anyị ama na ụzọ a na-ebe akwa arịteghị ọ bụ na inwe moto gbaa n'ụzọ ọrụrụ ị na-eme ọrụ atụ egwu ọrụ ị ga-agba n'ụzọ enwe andabasị maka ịdụrụ ọ na-adị ụzọ ya akọ ya na-eme ị ga na-ajụ ogwo na achọ ọkụgo onwe problem inwe ụzọ nwaneji ị na-edere onye rụrụ dị ụzọ ya ya ahụtụ ihe nna agwa gị ọ na-enwe moto ka iji akpa ya ọrụ atụ egwu ya ruo ofu mọl ya bụrụ ọgaranya n'ọnụ asị na n'efu powerful mall this man ụlọ nyalụ onye arụ conference center bụ onye arụ achọrọ m enwe ihe onye arụrụ ya eji agba ọrụ atụ egwu ọ bụrụ na bụrụ n'ime okpoko na-asị anyị okpoko a bụ ebe a na-egbu ndị be anyị okpoko ebe a ka a na-egbu ndị be anyị ihe ndị na-efu na-enwe kidney problem itresi ya na okpoko a ka o si ndị a na-anwụfusi n'ụlọ ọgwụ n'okpoko a ebe a ka a na-ana akụchikọcha ọkụ gbasoro ya na-esighị atịghị n'ofensik ebe a ka a na-akụchikọ mmanya ke nke mfụ ebe a ka ihe egotere Jack Daniels 7,000 mmanya na-ele 25,000-30,000 ije ebe a iweta 5,000 nwee ya na ndụ after Jack Daniels wee sị nwaanyị hey adebe bụ Jack Daniels ahụ ebe onye amụ afọ ya so enwere the capacity ile Jack Daniels si ego ọsịm 7,000 ntie ihe kwuru n'ọkwa ndị no anyị nwere gọvanọ right nwee Ministry of Health the same state anyị nwere Commissioner of Health nọ na steeti a ada-ele Jack Daniels 7,000 6,000 5,000 iji ebe a confiscate ekpuchikọ ndị niile na-ele ha onye kpụtara je gosi ebe o gotere ya onye ahụ edoji gosi ebe o gotere ya ifo n'ime okpoko ahụ ihe gbasịkwa ọgwụ tax ọnwụ na-egbu ndị be anyị nọ ebe a you can see it ndị be anyị na-anwụ every day esiri na-achị anyị ọ ga-egbara ihe ị na-achị adịte ihe o nwere ihe ị ga-eme onye na-aṅụ mmanya na be anyị ofu obi na-aṅụ mmanya egwu adịrị ya o nwere onye ga-abịa be okiti nye ya mmasị na ọ na-aṅụ iche na ọ na-achọ gị aka oyi ọ na-achọ gị aka oyi mana ọ mana ihe na-achị nye ya bụ ọnwụ ga-egbu ya ọ ihe iji bụrụ gọvanọ ka ị protect ya sekuriti ya na-ekwu okwu agba asụsọ mgbe a gwara mmadụ egbe mmanya anụ nwa anyị na-aṅụ ihe anyị na-eri ị kwesịrị enwe food security
liquid security sika na SS obu na obu original adulteration ya dị too much na isi nne bụ ọrụ atụ egwu ogo nwa ihe na-alụ nwoke m ka igwe onwe eziokwu you are not doing anything anyị chọrọ ịfịa NAFDAC ha dị active let them be active many beverages anyị na-aṅụ today are good for consumption why not stop it etinye mkpu sensitize ndị mmadụ wepụ n'aka n'indomi wepụ n'aka na ụmụ ihe na-eri nọ ya na-ebu unu kansa anya na-afịa kọwalụ ndị mmadụ libe na ụtazị libe na ogiri libe na onugbu libe na ụgụ ihe ndị a niile na-eke esi eme ya make sure na every family batara ga-enwe ụgụ afọ na afọ tisi ya na fridge mgbe eji agba ya ụmụazị fanta si na-aṅụ this one not the more healthy to cure them than fanta na ụmụ ebe a na-enye all sensitization na-abịa from government na ya emenwe ya edi lucky na magbadoga mkwado ebia ka mụ na gị zọ election mpịa gị hands down mmewe I go win you if you case ya ngosi ife bụ ọchịchị na ebe na travel fu ife money to si choka Anambra ga-adịrịrị ya one day mmachi Anambra one day I promise you n'anya ga ka ọ ga-adị mee agba je Dubai to igwe na ije eje ni we ga-anọ na Anambra I tell you encourage these boys onye ọbụla float to company register sia company ihe ọbụla na-eme float afa gị bịa product Google afa gị na ọ ga-asụ nye ndị mmadụ confidence ka fa nwee that confidence ọ bụ toothpick na-eme ije n'ime ọhịa iweta achara ịpịachasị epicha anya ọfụma local product epicha ya itinye afa gị na ya ị na-ebusi ya n'ime ahịa restaurants a na-ego each house ga-ego encourage them ihe mmadụ ga-eme wee bụrụ mmadụ ka nkụ mana gọọmenti a na-eme encourage so ha lose confidence onye gosi akwụkwọ ozugbo ori onye gosi akwụkwọ gbaba akwụna onye gosi akwụkwọ na-akwụgharị taịm mamụ ya ga-ezu ike mamụ ya ka na-ebukwa onye gụchagoro akwụkwọ ka na-ebue emezi ife ụmụazị anyị ụmụ nwaanyị ka ha wee bilọngụ ha na-agba akwụna na-ese foto na-agagharị ụmụ nwoke nudu na nkirikata nudu onwe nke nka kirichara na dige na ahịa vitiligo ebe ahịa achacha na ọcha ịmara ịmụ ya nna ikwu ndị ahụ na-efu ha dị oji mana ọcha dịsị ya na ifu ikie sef ikie na-achazi white nna na-ekiri ebe a na-esi omume ịwọ nna ala na-egwu mana ihe eji enyere ndụ aka ị chọrọ ikiri ga-ekiri n'ala kwuo nna ndị be anyị ebe a ka nne weta n'isi jerebe. Thank you very much. Ya ma alụ ụlọ mmụọ ọzọ anyị ga-abịazi ga-abụ n'anya si ngwa n'ọlụ na ọfụma ka anyị jekwa face ihe ndị ọzọ. Thank you very much for your time. Eji ofe obi ya ma alụ ma sunshine very IK. Take life easy. Goodbye. Men,